nwanne na-apịa nchabịa ka mụ a na-ekolo onwe m n'elu ụwa ọ na-adị nwanne na-atụ m ya bayasị ide sọsọ efe ị ga-eme mba ebe ọ bụla efu m n'elu ụwa ole ego pịawa m isi bezdon na mụnwa bụ ezigbo onye obodo ọ na-adị m mma n'elu ụwa mkpọ gị ngwa gị taa na-ekwuwa ịsọ nwoke ekogolo onwe ya nke ikpeazụ nwoke ekogolo onwe ya bụrụ konkosa mkpọ gị ngwa gị taa husband material 42.72 years chimo nwanne ọ bịakwa m n'isi like this mbebele onwe m akwa alele ọbịa m n'ọnụ na akwụbela onwe m n'elu ụwa adịtaghị nwanne nke ikpeazụ na isi wee kwado tata ya like ya mana enwelo choice based on na nna agwa gị ya n'ebe a nọ n'ọsọsọ ebe a ka obi ụtọ gị dị nwanne na-abata ị na-ewere oche no more shift for me here n'ebe a nụwa mkpọ gị ngwa gị n'elu ụwa ihe obi iyo nwanne m nwa akaligo egwu anyị adịla ebu ọ na Lagos nwanne ebe ọ bụla ị nweta ụdị brand ọzọ ịma na onye a na-eme fotokopi based on na onye a na-eme ife ndị mgbu just bee bụ n'igwe ka m kpọgharị ya with my men based on aka na abụ 2x2 mbịa ya mpịasasị onye ọbụla na a na-ede nkwugheri n'akwụkwọ nwanne agwala m gị onye a today ka nna akụ gị dị lamba based on na nna agwa gị ya ka ịda afụ ụzọ na ịda anụ something ka ma gị tais n'anya wụnye gị mmiri simenti na ntị o na-esi kwado kịta anụnwa bụ 33 kv ka anyị bụ agba highway nwanne ịdọ ilu olewa nga gị were de show Hot Night 3.3 FM nwanne ya batago ka anyị kụọlụ gị ya based on one ahụ gị nwasị ya like ya sọsọ ka ọ dị elu chukwu ka o si sọ chukwu ihe obi iyo ndị ọmịa anyị akpọ ego n'ogbe mana ka o sigodi dị na-aba ya si dị nke kịta agodi mụ na gị ga-anọgodi na-alụ ya by 2 aside based on na asa nwa obele migration ọ ma ewetago na ọ bụ na ife ji raa ya aka based on na ya ji ejisi ya ekere ị ga-ewepụta hapụ m ị ga-ewepụta ọtọgbuo ọ na-atọ m ka ọtọgbuo m ịghọtago based on ọ bụ na datin ji ejidie hapịa ma onye nwa jikwana ya hapịa ọdọghị ilu mana ọ bụ na o ji ejigbuzie ya ebe a Thursday agba ka o si wee jee ọtago mkpọ gị gwa gị mana nna agwa gị ya site na ọ na-adị mkpa nwanne ị nọ eje wechalụwa n'otu zalụsọ nne m na mkpọ gị gwa gị bikos ịgbalịrịta ọnụ anụwa based on na gị nwa ada eje n'ife o nwere ka o ya esi n'one anụnwa asị na fọn belt gị nwere ka o si kọtụọ na injin akụọ oke anọdụzie ebe ya si de zụbo ụba n'ime nganga Igbo na Hot 93.3 FM cheta na nke a bụ sọsọ nke ndị Igbo nwe based on ebe ahụ ụmụ Igbo na-abịakọ ọnụ every Tuesday, Thursday na Saturday na-eme ha obi ụtọ agwa gị ya steady na mụ enwelo shop na Alaba enwelo shop na Mandelas enwelo warehouse na Aladikpo n'ime nganga na Hot 93.3 FM ebe a ka nna na-ele ọgwụ mụ every Tuesday bịa talụ one shot Thursday, talo one shot. Saturday, talo one shot. Oh, just so and the more than quack on the valley, Tata Koga, my so. Hey, you met na nke mbugodi na mme ebugodi so based on na mụ na gị si eme ma na anyị na-eke ebe a based on Nollywood standard mbulu ụzọ mbuyali anyị na part 1 gwa ka o si adị n'ime ogbe gwa ife niile mmụọ anụkwa n'ime ogbe bubatazie gị by part 2 ebe ahụ m ga-emezi ma igwe okwu my phone line ka ngwa apịalụ m orienta ife ngwa nụkwa n'ime ogbe maọbụ itinyelu m ọnụ na matasị m bụ wee bịa n'efia nke m bugoro bịa na bụ na ọtụtụ ihe na-eme n'ụwa ụwa bụ ụwa Chukwu ụwa akpagbuoro onwe ya ụwa Chukwu ụwa bụ enjoyment man ka ntinyegodi ilu na n'ime ihe na-eme n'obodo anyị bụ Naijiria based on ebe a mụ na gị nọ na wee na-agbagode mbọ nke o si wee dịla anyị na ike izi nna anụ na-eyife a na-abịsị na ndị uwe ojii n'Imo steeti nwere ka ha si wee jide 1 or 2 persons yesterday dịka onye kọmishọna ndị uwe ojii n'Imo steeti bụ Maazị Abutu Yaro obodo 1 or 2 boys na-eme ihe ike da yesterday n'Owerri wee nwụchikọ ha
mana the man ga-man kpọkwa ndị nta akụkọ based on ndị journalist na-anụ asabịa nụ nso ka m kwuo na ore nta efe na-eme nke ikpeazụ a men dọnyekwali ya elu ọ sị ngwa geenụ ntị na n'ịma na anyị gwabụ boys ndị na-anwụ anwụlụ ndị na-esogbu maazị na-efe igwe onye ọbụla nye efe n'Imo steeti ndị na-eme kidnapping ndị na-eme terrorism onye ọbụla kpọ ya dọọ ilu n'Imo steeti onye ọbụla tawa mana boys ada anụ ihe na ya ejidego 1 or 2 person ọkwela akpọ nọmba ya na-asị ya mpakpọ ọnụ nọmba ọsị mba na investigation ka na-aga n'ilu mana ihe okwu onye bụ nọ ndị ESN na ndị IPOB bụ ihe ejide na ha na-aplan ịbọmbụ police station na ha na-achọ ịtụ bayaside egbim na police stations dị iche iche mana aka akpachigo ha nọ nke a ka ọ sigodi ka ọ gwa ndị mmadụ wee na-asịkwa na ya ka na-enye orire nta based on oti ka ya ka na-apịakwa ndị mmadụ na ọ bụrụ na ị bụ nwatakịrị nwa ikolobịa nọ n'Imo steeti si na isi ada ajụgo oyi na gị nwa ada anụ ihe na ọ nwere ife emegide ka isi jụọ oge oyi nwanne na gị tidokwa na gị tawa na the steeti na onye ya si kwado kịta abụla onye ya si wee kwado na mbụ based on na ya na ọnwa oyoko ime ebe ọnwa oyoko arịta based on ya na ọnwa oyoko Senator Hope Uzodimma na ha na-aba akwadosigo ike nke ikpeazụ wee pụta n'ọgbọ because ọ bụrụ na ị chetara last week ka Senator Hope Uzodimma ọnwa oyoko ọ sị na ọnwa worldwide ka ya bụ na ọ bụzi ọnwa Imo steeti na ọnwa worldwide ọnwa oyoko na kọmishọn operation ọ na-akpọ flush out na operation anụ abụ iji wee flush ndị omekome niile dị n'Imo steeti based on ụmụazị a na-adị mma ndị na-esogbu n'Imo steeti na operation ana nye ego ndị polisi ọda nwanne onye ọbụla afọ si na ọda anụ ihe like si bulie enu based on ebunye ego enu na enwe ike ọ bụrụ Katsina ma ọ Katangari ma ọ Kebbi ma ọ bụ biri Kebbi yes meme tabiele whatever based on na esi n'Imo steeti bulu gị like this na si tuje ga ebe ọ ya bụ in 30 years time na miss gị ma ọ manụ ga-afụ bed gị anya na mkpọ ga-egwa gị like this mgbe ị yara abatazi na ma mmasị location bụ na ọkụ ya ka ọnwa oyoko Hope Uzodimma na kọmishọn ndị polisi n'Imo steeti na-egwo wee sị nwanne na ọ bụrụ na ị nọ n'Imo steeti na aka gị akwụla ọtọ na gị tido gị tawa ịghọtago na based on ama ndị a na-eze mana ndị a na-eze ma onwe ha onye ọbụla tidokwa na the steeti na achọrọ Jones na achọrọ ndị mmeli na that steeti nke a megodi na mana anyị ka na-efolokwa dị anyị call based on na ọgwabela anyị mmadụ one anwụdo and identity ndị ahụ anwụdo mana ọ sị nọ ndị ESN Eastern Security Network nọ ndị IPOB bụ ya na ha na-achọ ịbọmbụ police station and other security checkpoints enwere n'Imo steeti nke ahụ si na onye ngwa gị kwuru ya ọ bụkwa nwa iyo ka ọ dị anyị call kọmishọna polisi onye isi ndị uwe ojii n'Imo steeti Maazị Abitu Yaro nya bụ ihe kwu nke a ya na ọnwa oyoko Hope Uzodimma mkpọ onwe ọbụla mkpọrọ ọnwa oyoko n'ime nganga ịma na m na-ekwu maka Hope Uzodimma mkpọ maka enyi ọha ndị Igbo ịma nọ nke unu chi ọga anyị nọ na Aso Rock na 2017 so anyị adọghị ilu na ebe ọzọ m na-enweta onwe m bụ n'ọfịs n'ụlọ ọrụ Abubakar Malami SAN Senior Advocate of the Law of the Nigeria Senior Advocate of Nigeria bụ onye bụ Minister of Justice and Attorney General oyibo laikwala ibie nwanne mmadụ ekoola onwe bụ nke ikpeazụ amakọ m na mma asụ ụdị oyibo ala dis ọ na-abụ nna agụ ụmụ ya ala akwụkwọ na mgbe na-ekoola onwe m mana dị ka ọ bujuo isi olu isi n'anya m alụ like this ka m ji asụkarị ụmụ oyibo ịghọtara ya si dị mana ọ national television ka m kpọbazi okwu afọ pịa agbakọ ngwa ego ka isi enezi m anya like this papa ka welo eso kulo da solub na azọ eso ka mwa na adọyekwa alụ gị olo si adị n'ọfịs Abubakar Malami SAN ka mwa na adọ ilu na based on na nyanwa apụtago wee sị na ihe a ndị mmadụ na-ekwugharị na social media ebe a na Facebook ọ na-ayawa ebe a na Twitter ọ na-elewu ebe a na Instagram ọ na-ekwugheri asị na ya mabụ Abubakar Malami kpọrọ ndị Igbo asị na ọ bụla eziokwu na as a matter of fact na ya fụrụ ndị Igbo n'anya ịma na apụta wee sị na the guy man ọ gaghị anụwa maka ịma bụ guy man ọtago na mana ọga ka ọ bụ ọbụla guy man mana ọnwekwa ka o si menye ndị guy man mụ agwa ọgara ebu ezigbo guy man ka ma ọ dọrọ nsọ na-agwụghị okwu na-ejos eyi pakwa weelụ ụwazi ebulikwa gị edu ọtago so nyenwa apụtago na wee sị na ihe a na-ekwu na ya ha etiri ndị Igbo na ọbụla eziokwu ịma na ọ nwere vidio pụta na social media last week mgbe ejide Maazị Nnamdi Kanu o wee na-egosi ebe Abubakar Malami SAN bụ onye Attorney General mgbe ọ na-announce na Nigerian gọọmenti ejidego Maazị Nnamdi Kanu o wee bụrụ Hausa language
nya asụsụ ndị Hausa ka o ji wee na-announce na ejidego Maazị Nnamdi Kanu na-akpụnata gị na Nigeria. Ndị mmadụ wee na-asị kedụzi ihe e ga-eji na National Television Senior Advocate of Nigeria, Minister of Justice and Attorney General were asụsụ Hausa wee na-announce ụlọ anyị na-ejide Nnamdi Kanu. N'ihe anụ oyili ọdịya ka ọ bụ Minister of Justice na Katsina ma Kaduna. Ihe a bụ the entire Nigeria, entire federation. Ọ na-agba iwe m like this, notice na nna asụ Okoye, but mụ alaikili ya. Why? Nna anyway, mụ just butu ole ugodi first. Mana nye nwasị na ya na-ayọ mgbaghalụ na ọbụla na ya hetiri ndị Igbo. Nụ nke a ma ọ daa, nụ na-ebochi ya ọnụ based on nụ na-asị na ya hetiri ndị ahụ edolo ndị alaiki ndị Igbo. Nke a bụ nke okwu ịghọtagara, so mụ ejidegolu ya bias dey just gbara ya hanging na-echebilizie by terminal by tamụ na onwe ka nsi wee nwe ya na terminal like this. Mụ agbapụ elu ya HD 42 inches so colored, ọ bụkwa black and white. Okwete na ọ na-eme na ide play the show mkpọ gị ngwa gị na nwanne dọ ilu ozugbo nse gị wet and take. Onye foto ga-emenwuli ya ọsọ nwe iyi o menwuli ịdọ ilu nse gị wet and take passport standard ozugbo iwere ya na-akpọ ya kwa hey nwanne ọ bịakwa m n'isi like this m nwere na-ejo nsikwala onwe m n'elu ụwa besitọ na nnọdụ n'oche highness mo na nwanne nnọdụ na-elewa sefono semio kind of ilu again nke anụwa mee na steeti Lagos steeti ebe a mụ na gị na-abụ nọ na Lagos steeti ka ọ mee ụnyaahụ nke a gara aga ụnyaahụ ka anọkata yesterday n'afịa Alaba ọ daba taa na-anụ gunshot a na-asị ka efe na-emezi ka o si adịzi nke ikpeazụ a ghọtago agbabazili egbe n'ime afịa elebezili mgba egbe elebezili igwe n'ime afịa ghọtago ụmụazị efiobezili ayọn n'ime afịa ghọtago na mana abịazi mebi investigeshon wee sị nọ ndị polisi jos donye ilu na Alaba international market onye ọ bụkwa na ndị na Alaba nọ nso unu agwakwa anyị maka ihe anụwa bụ ihe akọ n'akụkọ ghọtago ọ bụ na ọkwa ya na Alaba kịta na-ege anyị ntị confirm kwala anyị gwa anyị ka o si mee maka na rịpọtụ gị na pepa rịpọtụ ema na telivishọn ma duto na ọ metụta ndị Igbo because na mmụọ mana ndị Igbo bụ ihe kpọnye donye ilu na Alaba full house taa gbafuo ịsọ nwa ọzọ na Alaba ọsọ ndị Igbo nọ dị ya ndị ilu ọ dị efu Chukwu Emeka ifu Chike ifu Chibueze ifu Ololi ifu Eze Ego ifu Odogwu na Njaba taa ndị Igbo nọ dị ya ịsọ eke ị na-afụ dị na-ede nkwili na akwụkwọ so wee sị na ihe ndị polisi ji wee bịaba Alaba ya eside wee gbaba egbe bụ na a na-azọ leadership onye ya bụ kedu onye ga-abụ onye isi ndị afịa na Alaba onye nke a sị na ọbụla onye nke a sị na ọbụla ya emegidezi ọ dị ka katakata ya ada ndị polisi wee doezi ilu wee fiebe egbe n'elu wee sị ya bụ na ngwa clear road ọsọ kọmọn onye bụ na nasa ọsọ so na ihe eji wee gba egbe according to anyị ka anyị nụ bụ nọọ ka e wee chụsasịa ndị mmadụ na n'ime afịa ụnyaahụ ndị bịara ibute nsogbu mana onye a ka anyị akpa na part 2 based on egbe anwa agba n'ime afịa ọ bụ ihe kwesịrị ekwesị ọ bụgodị na a na-ese okwu na na-eme ya na ya efibezi igwe ọ bụzikwa na onwe ka onye yi black and black based on onye polisi si wee pịa n'ihe egbe enu like this ọ tụọ mmadụ ọkwa ife anyị ekwuzi bụ accidental discharge asụọ ya n'oyibo like this accidental discharge na ọmala ụma nwanne onye gbada 6 feet agbadago nwekwa ihe dị ka accidental discharge o emeta the person again no o nwere something ọ ga-abụ nne erizi na one anụ ọ na-enye m malaria and typhoid yes cheke na nnọkọta ifebe egbe n'ime afịa ifebe ebe ndị mmadụ gbakọ presence of igwe mmadụ jupụta ị na-efi igwe ndị cheke off ma adịkwa m aba mba just reasoning ka njọ so na-akụ like this nke ikpeazụ m ga-apịa gị na before mụ na gị adaozi ilu by part 2 ọtagaba m eme full line anyị na wee gwazie ka o si adị ngwa abata ngwa m ife na-eme bise na ndị southern governors niile enwe na Nigeria 17 southern governors gbakọrọ ụnyaahụ na Lagos steeti ọ bụrụ na ị na-echeta ọfụma na a month ago ka ndị southern governors agbakọbu na Delta steeti na Asaba wee pụta wee mee ọgbakọ wee kwuo na ihe ha chọrọ ndị southern Nigeria niile ma south west ma na Igbo ma na Yoruba ma na south ndị Niger Delta nọọ ihe a ka ha chọrọ kwekọrịta na ha gbakọtakwala ọnụ again ụnyaahụ yesterday ụfọdụ si na ha bịa ịta anyara na item 7 ihe a ka anyị ka na-ekwukwa ụfọdụ si na ha bịa ịkụ onye si na ọmụkwụrụ igwa m ebe nnọ wee gwa gị ya so na ha gbakọ ọnụ yesterday na Lagos steeti ka ha kụọ 1 or 2 reason
wee mesie meeting wepụta 6 communique ihe a na-akpọ apụta na-asị gị outcome of the meeting, ihe ewepụta mpụtara meeting a ewepụta 6 communique. Ụfọdụ n'ime communique a bụ ihe anyị ga-ewepụta on Thursday ka anyị tinye ọnụ kpọọ ọfụma ọ bụla ihe anyị ga-rush because ihe na-eme n'obodo anụnwa they play the show. Onwe some certain things anyị etinye ọnụ tiwa anya bụ akụ oyibo nsu onye ọbụla amalụ ka o si adị, ọ bụrụ na anyị ebi ọ bụrụ na amebi ọ bụrụ na atawa mkpọ gị ngwa gị na afọ iwu ịmazi ka o si adị hie amụ enwere ọnụ na osu enwere ọnụ otu a na-asụ ọrụ atawa ayọ eso mkpọ gị ngwa gị dọnye iru ọsọ ka ikwute na ọ na-eme. Nke izi ha wepụta ndị Southern Governors bụ na ha kwuru na 2023 ha na-ayọ High Chief Okechukwu Muhammadu Buhari enyi ọha ndị Igbo ọchị ọha ndị Igbo unu achịkọrọ ya ọnụ ofu ụbọchị nchili echichi na-aba 2017 na November Ebonyi steeti mgbakọrọ ọnụ chi ya the same day na-eme dịka unchie ya tata echikọ na chi ya ta unu echikọ ya the same day. So ndị Southern Governors a na-ayọ High Chief Okechukwu Muhammadu Buhari biko onye isi dododo nọmba 1 onye obodo onye olewa ebe ya si de na by 2023 ọ bụrụ na ngị nwa agbasịa maachị na-agba na based on home and away ịgbago first ten home na-agba second ten away ịghọtago na abayasị isi na ekwuyele ịgwa ebe nna okwuye ịghọtago na ife ndị akụfanye ya bụla mba ịghọtago na ngị nwa agbasịa home and away na-agba by 2023 na ị na-ahala awa ịda based on ị na-atawa ị na-anachi ya dawara ma ọkastina gị mee ka sure na onye ị ga-hand over onye ị ga-enye batin onye ị ga-asị ya na eyi ajide elu m na-asụrụ ọkụ ngwadodugodi hie na ọ ga-abụlili onye South. Ya bụ ihe ndị Southern Governors kwuo na ha achọkwa ịma na onye South East ọ ya bụ onye Igbo na ọ ga-abụ Yoruba na ọ ga-abụ Niger Delta, mana ihe ha na-akwụnyesi ike na-ekwudo n'ebe ha kwụ bụ na ndị Hausa chịsịa kịta based on na High Chief na-achị na onye South ka ọ ga-eru nke anwa abụrụ ofu. Nke ịbụọ bụ na ha na-ekwukwa na ka ha gwakwa ụwa niile ọzọ na ha nwa bụ ndị Southern Governors kwenyere na Nigeria ga-abụ ofu na Nigeria ga-adị united na ha ekwenyela si kewaa Nigeria. Nke a bụ n'ọnụ ndị Southern Governors ka o si na ndị ọbụla na-enye nsogbu sisi kewalụ ha obodo ka ha nababe ha na onwere bụ nna na onye ọbụla nọ n'obodo a we die here. Ya bụ ndị Southern Governors kwuo bụkwa nwere nke ntinye onwere nke mwepụ. Nke ịtọ bụ na ha na-ekwu onwe ihe ha na-akpọ bụ na ị na-efolo news onwe ya na-akpọ Petroleum Industrial Bill PIB a na-ekwu ya bụ 13 years ago ka introduce ya na Senate and National Assembly. Onye ga-esi wee na-eke ego a na-elete na mmanụ Nigeria ịghọtago na wee kwube ya wee na-akpa 30 years ago ụfọdụ bidolu bill a nwụchago ụfọdụ bidolu ya elewago ụfọdụ bidolu ya sef atawago lelie n'elu ụwa ọtagodo ụfọdụ bidokwala ya aka nọdụkwa bayasị ide na-agbakwa hangin na-eche mgbe ọ ga-ada ka onye ọbụla lachaba mmanụ lachaba pịọ mpọ gị ngwago because obodo ga-adị mma nwanne aside ya dị bill because bill a na-ekwu na host communities na ọ bụ na community unu na pipeline ga-anị ya maọbụ na community unu bụ ebe a na-amị mmanụ na gọọmenti lesia mmanụ bupụsie ya obodo oyibo na-ewenata ego ahụ anyị akpọ unu onye ọbụla anọkọ na tebụl ekenye onye ọbụla eki ya enye ndị ebe onye ọbụla ewere ego ya jemala ihe ọchị iji eme onye a ka a na-akpọ ihe a onye ọbụla na-eme mkpọtụ ịghọtagodo abaya asị gị kulo da Thursday anyị wepụta taịm ọfụma tinye okwu ọnụ ịghọtago na maka ebe anụ a ka ọ ga-adị ka ya sị na nwere ihe mmekwu na ka anyị hapụ on Thursday ka anyị debeda Petroleum Industrial Bill ọfụma mana okwu na-ese na bụ na ndị Southern Governors ma ndị Southern Senators ma Southern House of Rep members na-ekwu na ihe a ga na-enye ndị host communities, that's communities pipeline ma communities ebe a na-amịpụta mmanụ dị, na ihe a ga na-enye ha bụ 5% ma ọ bụ na-elesịa mmanụ elesịa crude oil onye ọbụla agbakọ na-asị ọ ga ego one ka ilete onye eme akaụntụ onye osi abụ ndị agboro jee na paakị na kosi ego na mgbede ebigo obosi anọda maọbụ ebigi mkpọ paakị maọbụ ebigo ọpiwe ka ọnọda na-emele ya akaụntụ ọtagosi enyi ego one ka iweta enyi ego one ka ileta emele ya akaụntụ ya gbaa ebe ya si ide ba ya gbata eke onye ọbụla ewere shie ya ndị na-ese anwere jesebe ọtagosi abịa na so na ka onye esi wee dị na ọ bụ na elesịa dị mmanụ na ya na-enyezi ha ndị Southern Governors na-ekwu na ya na-enye ndị Southern communities anụwa 5% of ihe elete na fuel ihe elete na crude oil
mana ọtụtụ ndị ọzọ nọ na Senate na House of Rep based on ndị ọzọ si akụkụ ebe ọzọ ọta ebe nsi abịa na-ekwu mba n'ọsọ 3% n'ịmakwa ya bụ 5% na nwa mee 5% ma na ndị South na-ego ya eju ebe niile na cheke ya ịmana azụ ebe ọ bụla ọ na-adị 12 wee gbakọ Judas ya nọ ya na ịmazi ka o si adị Anda ka anyị na-emegodo okwu anụ on Thursday ghọtagodo ebe a ka anyị ga-awụsagodi ebe a ka anyị ga-awụsị ya na ghọtagodo aka anyị doye ilu na part 2 ebe a m ga-eme full line ka mụ na gị kụọ one or two reasoning ka ịgwa m ihe iche n'ihe mere na Alaba ma ọ bụkwazi ihe ọbụla mere na-eme n'ogbe ị na-egbubutela anyị ahịa anyị etinyekwu ya ọnụ ma ọ bụ anyị kọ ndị ọzọ anyị kọ ma ihe eme n'Imo steeti nke ọbụla iche itinye ọnụ itinyela anyị ọnụ na ife ada eme ma ihe Abubakar Malami ese na AGF ukwu nke ọbụla ị chọrọ ikwu itinyela anyị ọnụ ya 08182426591 ọ bụrụ na mụ adọnye ilu na nwụchapụ mmiri just nwụchapụ mmiri n'alụ driver change m ndochi ya tazi azụ na mụ na ga-apịalụkwu ya gaba ịghọtago nwanne apụkwana dị ya so jide advice dị ọ bụrụ na advice ga-eme ntinye elu m something na akaụntụ nwanne igbo nkwu ya ọbịa 08182426591 08182426591 maọbụ zitere ya ozi na text message na 07080051850. Hello? Onye papa nna ahụ. Good afternoon. Monso isi. Papa wa. Onye papa. Hey, blood tonic ụmụ nwa mpọmọtụgodi redio gị o. Confirm. Onye obodo nna ahụ. Mpa nwekwa ife ọzọ anyị na-alụ n'elu ụwa ndị na-enye anyị advice ka anyị na-echi warning. Ọ dị mma na ọ dị mma. Nwanne afọ anyị na-ebisi ebe a. Ego oyibo fanụ. Ọ nọ n'enu ife nọdụ n'enu ya. Nwanne afọ anyị na-ebisi abụọ. Afọ mbụ Kinsley esi m ejigbo akọ. Kinsley ngwa nnọọ ọkwa ịnụghị ya anyị na-aba. Anụrụ m ihe ụnụ na-aka o. Onye obodo nna ahụ clear road nsọ. Otu ara atụ ọla nwanne. Fichapịa nsọ. Odogwu ụwa mgbede. Oji akara bụ anwụala kifere eme nwanne. Gbọgbọm. Fium. Nwanne okwuturu ụmụ otu na-akpọ ị na okwuturu ụmụ otu. Gbọgbọ mụ asileke akpọ. Nwanne ya asụọlụ gị generator. Ọ ka anyị sụọla ịta 200. Nwanne 33 kVA. Nwanne 33 line transformer nwanne. Ọ na-asụgodu nwunye nwa mkpọ na nwa amụsụ egbe. Nwanne fọlọkọm na adịta ị na-anya ọfụma efulebeli ọ ka dị n'alụ ya ịsọ. Ụmụ nwa na ngụ na signboard ihe na-eme mụnwa na-anụbaghị isi na-ekwubaghị ghọtago ọnwa oyoko na ọnwa worldwide mana izi ya apịagodi m na-abịa ịgwagodi m ha nsị ka ịgwa m ka o si adịkwa mụ bụ okwute ụmụ otu na ikpe ama mụ asileki akpọ ọba n'obodo nwanne m gwaga dị ilu na-apịakwa m dela mba ebe anyị na-ekwu bụ na ghọtago ndị a ekwuchirigo by aside na-ekwu na efemere na-abụ na onye nwetazi nke ikpeazụ a nwanne ịghọtago ebunaya by Brinkebi ma Katsina ma Kanufa ma Yola ịghọtago ma Yobe sọsị onye ọbụla mana ịmago na nke ikpeazụ a n'izizi ka onye ọbụla na-achetakwa azụ na nke ikpeazụ a megoro ejikọsi aka ọnụ malụzi ihe a ga-eme n'obodo na anyị na-egbuzi onwe anyị na-akpụrụ onwe anyị atụpụzi ugwu Hausa onye ga-agba onye ọbụla ọtagonyesi onye ọbụla ọrụ ịmafụ ụmụ ife ndị a gasị ka onye ọbụla nwere ike ịdị ya adị nọlaghachi ide bụkọta onye na-eri ife ọtago onye na-eri ife ya na-anọrụ onye na-eri ife adịghị nsogbu onye agụụ na-agụ na ya nsogbu nwanne mpa ọ bụrụ na ị nọ nso na ọ nwere nwata nwaanyị nke ala enye ka ọ pịa gị pimpụl n'azụ mana ọ dị ka ị nọrọ m nso ịmanụ bụ na akwụ na iweligodo ego bekee na enye ọha ndị Igbo ego bekee arago ugwu Hausa nwanne na-ewelu ndị Hausa akwa ọṅụ anaghị nọwa na-akazikwa mbọ n'azụ
ịghọtago nwanne litu anyị nsọ nwanne nọ mba ezigbo mmadụ nwa ka m kene gị ịghọtago nwere ife na-eme mgbe ife dị mgbe ị nọ mma ọfụma nwanne m daalụ ezigbo ịmara ngwa bụ ụdị aka na-aba aṅụ ara nwaanyị ọbụla ị ṅụrụ ara izuụka na-abụ ọnụọ dị arapụzi onye ihe ha tụrụ mma ejere ụlọ ụka tụba mma ka ihe na-emezi nwanne lepụtaba adịrọ m mma n'elu ihe ị ga-eje ka ịlụ agwụgwọ ọfụma maka ya bụ ike nga mmadụ niile kedụ nwanne m nga gị mere dị show Hot 93.3 FM ọnọdụ na nwanne m nke na-eme nwanne ife dị mma bayasị ide kwa lete first time caller onye izizi na-akpọ m onye my first time caller ka anyị ọlụ gị ịchaka ndị nsọ sọsọ ndị nna akọla ịchaka bụ ndị beat go cut off mark n'igwe mpamụ ka ị na-eme ezigbo omume nke ị na-eme ma welcome to Dekumeku mba na asị m na ndị nna apịala ịchaka bụ ndị beat go cut off mark n'igwe ọkwa ị na-eme ezigbo omume ka ị na-eje by komkom by bending corner amaka ndị na-ewechala ife ọma na bending corner hello nna anyị na-ekwu gaa n'ilu yes nwanne m nwaanyị gwa m nwanne anyị nwaanyị nọ n'elu ife nọdụ n'elu ya ofu ihe a ka anyị ka na-ekwu ka ebe ọzọ nnọọ apụta na anyị ife aka nnọọ ofela aka ịma na ụmụ ya na-adịba mkpa ọ na-eje ebe isi ọ nọ edoghị ilu na mekanik emeela ifu savisi na-ewetago n'afọ ya dị 3 months ije tọpụ injin ọyụ ihe niile onwenye merere ukwu onye ara ọ bụ ike adịghị ya mma confirm anya na-alụ ọlụ mana ụlụ akarị n'ọlụ mkpọ gị ngwago wetara aha m bụ diplomatic adịm good barista without chamber na afa kalizikwa kezi ebe m ebido na wee bido recognition nna ahụ mana ọ dịkwa mma na ndị lọọ na-abata tata onye nke izi kpọla anyị bụ barista mkpume nke nwa na-abụrụ diplomatic barista without chamber diplomatic adịm good barista without chamber okay diplomatic dị good ọkwa ya nna ahụ adịm good confirm mana ọkwa ị n'ụla mba mbụ wee bịa n'ifia ajọsị nọ na-agbanye ihe a ma oke ya bụkọta egedobe m ihe na steshọn ụlọ mbụ amjọsị na-agbanye akịta n'ọkwa ụlọ azụsụ anyị masị ka m ịtọrọkwa ịbịagole onye aka o si adịghị every Tuesday ime uche tupu enye m obere azụ ihe dị ya ize anyị na-akpagodi na anọ nwee ka ndị eke si wee donye ilu na alaba yesterday fie igwe ịmagụgba taa ihe anyị na-ajụgodi bụ onye bụ lọya na mana enwelo chemba ghọtago na ekwesịgodi na anyị ebugodo egbe ebe a na-azụ afịa gbabagodo egbe in the first instance ma ọ bụrụ ndị sụrụ oyibo mba ọ dịrọ mma ibu egbe abata ime ahịa adịrọ mma bikọs o nwere ndị na-echekwa afịa ọta mere niile so ndị na-echekwa afịa ahụ ma ọ bụrụ n'ebe ụlọ a na-akpọ ya market master or union ịghọtago so onye ọbụla ma ọgụgodo onye logonog n'ahịa onweghị right ịpụ apụ gaga kpọọ ndị na ndị eke outside ị ga-akpọrịrị ịgakọtarịrị ndị na-achị afịa ka awara iwu mabịa anwa nweta gị na ọ na-ege ga kpọrọ onye ka outside ibiri ndị eke depụta ga consult ka ndị union bikos ịmala ihe awụ ime afịa onye tụrụ nkume n'ime afịa amakwa onye ọ ga-atụta ọ dịghị mma iburu ihe na egbebata n'ime ahịa bịa na-acha ntị onye ọbụla na-agba ọsọ ọ dịghị mma is unlawful honestly mgbe itinye gị identity gị na is unlawful ịma na elọya asụsụ oyibo tinyela ya unlawful iwu akwadoghị ya nwanne m nwaanyị ebido primary 6 n'isi lọọ ka m emezi nke ikpeazụ m ebido primary 6 na afọ you ọ dịka slate ka ị ga-ede azụ slate maazị ka o si adị n'ogbe na diplomatic onye ọma nwanne na mma nwanne udo hapụ ikpe onye ọbụla nke nọ gị n'akụkụ inwe obi aṅụrị taa mba na ebe anụ a ka obi anwụrị gị dị Tuesday gbalụ 1 shot Thursday gbalụ 1 shot Saturday tinye by extra 1 to 2 p.m. Tuesday Thursday Saturday anyị na-anọ here mụ na my bebe just gbaa away match tata oge mgbe one Tuesday detuo kịta Tuesday Thursday na Saturday ọkụla ala 1 to 2 p.m. okwu na-egwila anyị na-egwunye here fu enwere m shop na Alaba na enwere maazị Egwim ebigo posi na-eli ego ka ebigo posi na-eli ego ka moto ochie ghọtago
nga gị gbere show Hot 93.3 FM. Chetakwa na ọ bụ na ọ nwere ka isi na-adọnye ilu based on na trafik ji gị n'ụzọ. Sọsọ ihe ị ga-eme bụ ịbanye na WhatsApp anyị maọbụ text message anyị. Ịgwa m ka obi dị go na 070-800-51850 maọbụ ịkpọzi anyị akpọ na 081-8242-6591. Ọbịa bọọdụ. Wuyo! Onye papa! Wuyo! Kakao mụ adịlọ m mma n'elu ụwa na adịlọ m mma. Ịdịrọ maka ihe dịzi mma nwanne. Nwanne adịlọ m mma mụ elewagolo onwe m nlelikọ. Wuyo! Onye isi ka mgbapụolu gị ọsọ kakao onye isi mgbapị ọzọ kakao. Nna nke atọ m. Ọ dị ka nketa atọ ka nnọọ ịmanụ nwere bịara igomafịa wee nizido olubu wee jụba m onye ebi ya. Ịgwala ya na onye isi ndị agboro na Lagos steeti. Ịgwala ya na onye isi ndị agboro na Lagos steeti ịgwala ya. Ọ na ebe a na-ama bụ ndị na-agafe na-ajụ m onye ahụ ọ dịkwa ya mma. Mana ebe a ka obi ote ya dị n'ime nganga. Nna ite nsọgburu ọ na-asị ha. And I see that son in Lagos. Mgbe ọ bịa ala bụ igolu chaja. See, I will take one country no material. You have to have to confirm. Email of me ezigbo ambassador ka ebe ka m kopolo gị ya. Ka ngị we beat go cut off mark n'igwe. Ka m gwọrọ siren ị niile bụ na convoy ka ihe ejizi na-aga nwee nwa. Oge te aka. Maazị gwara anyị kene n'ụwa na bezdọ na aside kwa. Eyi ọma na afọ mbụ onye na-eche esomikoro gị na-akpọ. Confirm. Maazị enwekwe m taịtụ maka mmadụ ịbịa jide m n'ụzọ. Maazị itinyere adịghị enough ya dị tell you maazị itinye mana ọ bụrụ na ọ nwere ka o si dị na akagodo based on ọ bụ na high chief chịsịa ya anapụta ya nke ya enyere ya nyezie gị ya ma ọ chịsịa by 2023. Anaghị ekwe high chief na ihe nwere temba. Maazị na ihe mee na alaba ụnyaahụ ndị obodo ndị ekesi wee banye n'ime afịa na-efi egbe. Nna ya bụ ihe ajọka ebe eziokwu bụ na ya bụ mma ajọka. Nigeria chika eche ejigo Nigeria bụ ọzọ Nigeria bifo ihe niile na-eche ejigo upside down ihe a na-atụzi kịta abụghị ihe kwesịrị efu. Atụrụ onye na-atụ onye biri ụlọ glass atụsiri adịghị ọma ete okwute and onye nọ n'ime ahịa na-atụ okwute ama ma nne ya ma nna ya ka ọ ya atụta okwute ya atụta so udo mma ha ajọka. So o nwere ihe mmadụ ya bụ na ọ na-eme ochegodi ya echesi ya ya chọrọ ime ọ bụkwa na ihe kwesịrị ekwesị ka ọ bụghị ihe kwesịrị ekwesị ekwesịghị oke mana ihe ebe a na-agba enwere ike agbagbo mmadụ ọ bụrụ onye na-enwere ọnụ eburu nke a tufuo nke ahụ aga onye nke ahụ anaba mmụọ. So ọ bụrụ na ndị na-eme ọ bụrụ na onwe ndị na-enye ha advance ha ga-emegbu udo ma ha hapụ ya biko ni iwu anyị bịakwanụrụ ugbo ofu mbịa onye bịa chọọ na ihe onye mechara ka a ga-eji eti ikpe onugbu ndị na-ebe a na-anụ olu unyi a na-etinye na iji ọ dịka ji ya na-egwu mana asị na ebe a na-aṅụ mmanya bụ ebe a na-ekwu eziokwu ebe a na-egwu egwuregwu bụ ebe a na-agwa mmadụ eziokwu. So biko udo mma ha hapụkana ma ọ dịrọ mma ojisi ike nwanna ndị mmadụ kwuru na nke ya nwee ike bata. Confirm. Gaba n'iru. Daalụ maazị. Ego na-eke ọtụtụ ji n'onye mmanụ ya bịawakwa. Mgbe ọ ya adịghị ilu on Thursday, by Thursday nyanwa ya agbatugo. Ọdọ ilu. Confirm. Obodo ịsọ weli ịsọ confirm. Nwanne ka mụ ajọs ụdọ ilu na paakị na-ala oduo moto banye ofu oche ịdọlọdị ya.
wabu wachupu wabu towale noisa. Our first caller just now. Hi, I am a first caller. You a beat to go cut off. You beat to go cut off any boy, so. Ego Bekee nọ n'enu ife nọdụ n'enu nwanne mara gbatugodo im redio gị izizi nna Afamu solution. Afa solution gbatugodo redio gị nọ nke a bụ first solution ihe enyegodi m confirm mgbe inyego m solution nke a kịta ngwa nyezie m solution ebe isi akpọ ndị Lekki na-akpọ ekwa bayasi dey back to back nnọọ nwanne daalụrị nne Igbo niile bụ ihe nwe nganga ịghọtago ego bekee nọ n'enu something nọdụ ya n'enu ya ka m na-agwa ya na ọ nọ n'enu something nọdụ ya n'enu afọ yi afịa ka m na-elela ịbata shọpụ igolu nke ya atawa mgbe mere ọfụ program nke na-amaka daalụ ezigbo mmadụ daalụ nwanne daalụ kọrekwa eso ya papa daalụ nwanne daalụ hello yo ezigbo nọmba 1 onye na-abịara abịa onye na-amara anyị bịa maza kwụrụ na-eche moto onye na-amara wọtef ma edobe Lagos arịta nwanne onye na-amara maka nganga na-egi na-enu saakị n'enu gị na-enu kwit notisi ana m ekwenyere gị afọ mgbe Ekene si n'Ogun steeti akpọ Ekene isi Ogun steeti akpọ m na-efi ala ka m na-agwa gị gwa gị na adịte nwanne ofu ụbọchị m ga-adọghị ilu n'Ogun steeti ịmara ọtụtụ ndị mmadụ akpọgo anyị from Ogun ofu ụbọchị na nga ga-adọghịkwa ilu n'Ogun steeti ka anyị maa ka o si adịdị ya a m na-agwa gị mesị gị ka akụ n'ogbe ha ka akụ ebe a ha makwere gị ofu nwanne m gwasara mmụọ na-agba alụ ha chichi anyị na-ana eziokwu orugboro 1 million ọ na-emesagoro ọgụ na obiọma ebe ọbụla ya ga-anọ n'oge adịte ya ofolokom na ihe a na-asị ndo na ofolokom direct mkpọ gị ngwago tinted ka na gwa ọ na-agba ọkụ ọwa taa ma egoro ga-asị m na ya ezuru ekwu oke ọ pụkwara oke ihe ka magodi enwe ihe ọ na-ekwu n'ogbe nwanne maka ihe ikwu na mmụọ ya enyezi gị na netwọk news na NTA ngwawali ọsọ tananana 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 ọbụla asị igwere ọnụ ji anyị ọsọ ewere ọnụ na mmụọ ewekwa ilu kpọọ gị gwa ya mpa confirm ọkụ ịnụgo ya anyị na-akpa anụrụ m ya ọfụma ka na-agwa gị ụwa ya na-atọgbu onwe onye mebi ụwa ọ ga-akwa anyị ọ ga-enye anyị balansị ya emebi ụwa onye anyị balansị ya ka onye bi gbagwa n'ire ahịa di anyị onye ole ọ na-atọga di anyị ụwa na-atọgbu onwe ya ka mmadụ ga-anọkọta si na ọchị ewelu ndị ya nna eche ekigodo na ọchị dị mma ka mma hapụ n'elu ụwa ka ọchị na-elo ka ife nwa ka ọzi Anita nwere obi ọma obi salịsalị ka nnukwu ịgbapụta n'isi n'ime ọhịa bata ma ịkwa n'ime ọhịa naghịkwa n'ịbara n'ime ahịa akwa ole ka na-emezi nwere chukwu karịrị ha nwere na-eme onye ọbụla ha si wee ma anyị ekwuchiri anyị ga-emeli amagodo na ndị Igbo adịghị efu na mba ebe ọbụla bụ yerere onye ọbụla ya Igbo ada agba nkụja ọsọ ha tụba bọmbụ n'ime afịa ha chọọ na ha bịa tụọ bọmbụ taa we go nowhere we die here anyị ga-ekwechiri ka a na-agwa gị a ga-ewepụtakwa erugosi a na anyị kpochiri na-emekwa banye na nsị na anyị ma anyị ya nwanne nọdụ mma ezigbo daalụ no more shift for me webe na oche gba tiketi nwe oche ọkwụna na-enwere oche ịnụrụ dị ya ọkwụ na adị enwere oche n'ime nganga gbalụba tiketi go wiyi ezigbote onye kọndọktọ hello
ezigbo fichapịa ịsọ weli ịsọ nna kpakpakpokpokpakpamkpokpokpamkpo udumo ogede ọya mara dudu ya ukpu ya nna adịrọ m mma n'elu ụwa Aji na ebe ntọ gbolo go fast one na the theory. Ai, wata nwa kwa ife ọzọ so ewela ọnụ o. Ibekwala uwe bil mụ atatọlekwa something o. Ezigbo number 1 mkpọ gị ngwa gị na. Na ọlụ nwanyị kwa ata adịghị kwa ebe ko tinye kwa isi. Ọ nọ n'enu something ife nọdụ ya n'enu. Nyanwa anọdụkwa n'okpuru something. Na for you. Hey. Anne ka eko si adịgwa na m ha nsị gị na ka m gbanye license ozugbo. Nakwa no skin o. Olile. No skin. Ka ndị orile ma na-efia. Ebe a trailer na park ju. Ọ na-agakwa aga. Na iwo pata. Confirm. Nwanne nne ya ikwu mee na alaba na ka isi for the matters. Na, okay. Kwenye ngati buzi hizi na tejigwe na alaba hizi. Na ọkwasị ndị mmadụ iziga akụzi na akọba atọ na steeti. Ha sị na ha na-azọ leadership onye ya bụ onye isi n'ime afịa. Mana ọ bụrụ na ha ga-eji grade tii na everything will settle down, cool everything down. Ọ bụrụ ọrụ apịawa igwe. Okay. Daalụrị na ọ nwee zitela ya ozi na ọ sị na ya si n'ime alaba akpọ. Ka anyị gụpụta ozi maka na ọ chọọ ịkọwala ihe mere ụnyaahụ na alaba. Enu nwanne. Skin ezigbo obodo nna wali eso mma na-agbali artist attention team wali eso fichapịa nwanne emela ọfụma kenesie ndị orire niile ezigbo mmadụ daalụ text message anyị onye nke a zitere anyị ozi ọ sị na ya si n'ime afịa alaba wee na-ezite ozi na ya bụ Ike Fidelis wee sị daalụrị nne great ambassador Nwiyo Ike abanyekwa m ezigbo afọ nya mụ abụrụwago ọrụ United Nation agafegokwa m ọgwa ngị ya na mụ na ozi na Nigeria again anọpụzi m ma United Africa n'usi na UAR Ike etinyego m ambassador United Nation nwanne na Geneva ka nwa anọzi naanị cheki levels na o wee sị ambassador Nwiyo ọ sị ka ya kọwala anyị na ndị kpọtalụ ndị polisi gbara egbe ụnyaahụ n'ime afịa Alaba International bụ otu n'ime onye na-azọ ọkwa onye isi afịa oke daalụrị nne Ike Fidelis chukwu mee ebere ọ bụrụ na anyị nwetasịa infọmeshọn ọfụma ya makwuolu na ndị nwa na-azọ ya bụ ọchịchị n'ime afịa na-ebute ụdị katakata anụ wee kpọ ndị polisi agbaba egbe anyị ma na anyị akpọtanwu ha n'ime nganga ka ha gwa anyị ihe bụ nsogbu anyị ma ka anyị esi wee nyere aka wee dozie maka ọdịmma ndị Igbo ka anyị chọrọ na Lagos. Hello? Onye papa wa nna onye obodo nọmba 1 welie ịsọ welie nna nwanne ife dịkwa mma n'elu ụwa ụwa bụ ụwa Chukwu na mụ aja ọsụ nọdụ na-elipụkwala onwe m ndụ n'elu ụwa nwanne nke nwaanyị nọkwa n'elu something nọlụkwa ya n'elu ọ na-ebe ị ga-egbu m gbubezie enu m nwanne mkpọ gị ngwa gị adịlọ m mma afịa ka m na-ele nwelọ m shop mana m na-ele afịa hie nwanne ka m gbuolu gị na nwee nwa pu papa nwanne ka m sụpụolu gị abaghị asị na-ebaghị jin wali anyị sọ anyị agbalụ gị perfume nwali ya nwanne si meziela onwe gị isi ọma n'elu ụwa mkpọ gị ngwa gị na adịlọ m mma n'elu ụwa onye ọma Palace ndị Ogun kpọnyekwa tata Ogun steeti kwenu ndị Ogun kwenu mbụ zuru ezu ọfụma ịsọ ụmụ Igbo na ebe niile a na-agwa azụ n'Ogun steeti eziokwu bata ngwa ọwụla na ka m bịa ka ngwa ndị Hot FM ha nyegodi ma ọ bụrụ 1 week ka ndọya ilu n'Ogun steeti jee mana ịmụ ihe nneli ọkwa ịmụ ihe nneli baya si de baya ụmụ miyanki jọsi ịdọbara ụmụ miyanki na-abụ ya nọ na-apị mpịmpụ n'azụ mụ akpọfezi onwe m n'elu ụwa kọfa nwanne onye ma Palace ọkwa ịnụ ihe mere na Alaba ụnyaahụ
ọ dọpụ na ọnụ ya kịta. Ka isi wee fụ ụdị anyị ka na ọ bụ na ya na-emebe ha n'ihe ma ọ bụ ọ bụ na lecha anya ọ bụ na afọ onye ga-abụrụ ha onye isi na nwata na ha na-enu nwunye steeti ka ga ahụrụ mmadụ na Ogunde fan na-enu nwunye na ọkwa ambasadọ United Nations ambasadọ peacemaker ka m bụ ha si gazielu m chairman ime afọ na aka m emezielu ha peace ozugbo nwanne adịlọ m mma United Nations ihe fọdụzi na abụ mụ ịgbagozi World Health ọ dị nọta na n'oge vidiyo eziokwu Chukwu ga-eme ebele ghọtago Chukwu ga-eme ebele ọ bụrụ na advert bataba ndị Hot FM enye anyị everyday anyị akụrụla mba na-aga ịghọtago na ihe mere ya na-abụ na anyị nwetebere ego ha si na nganga enyebebe ha ego na nganga nyebe ha ego n'ime Hot FM ha akụọla anyị everyday ghọtago mana onwelo anyị ga na-ayọkwa Chukwu na-ayọkwa ụmụ Igbo na-eme ezigbo ife na Lagos mgbatalụ nganga ọsọ ya eme aka ka anyị kụrụ ya everyday na-aga daalụ nwanne onye ọma Palace fichapịa were ya eso welọdụ mma onye obodo nna kakao kpoyi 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 Ngagi Radio Show Hot 93.3 FM oge anyị ji nwanyị kịta na-apịachapụ hello ọnọdụ ya onye isi gbatụgodi redio gị onye obodo nna ahụ onye papa nwanne ife dị mma n'ụwa ụwa Chukwu asọgbuo n'onwe ya pịnọpịnọ ụmụaka na-ekwu na pịnọpịnọ ụmụ nwa pịnọpịnọ ụmụ gị elso n'elu ife nọdụ ya n'elu ka ọ nọ na-adịrị ọdụm mma na ụmụasa na-agbazikwalụ m ọsọ n'elu ụwa ha sisi na nna adọzi vam nke ikpeazụ ndị ọsọ na-azọ tụrụtụrụ ma obele tụrụ daalụ daalụ ezigbo mmadụ ịfụnanya n'ime nganga Igbo ụmụ Igbo na-atọgbugo m n'ụwa ụmụ Igbo unu na-enye m joy bayaside bayases kwa ọ dị maka ịdọ ilu ozugbo na text message anyị na WhatsApp ọtụtụ ndị mmadụ ka na-akpọ anyị mana ịma na ekele ọlụ eke ebe a na nwaanyị sụtụ Igbo maka na ịma na anyị na-ayọlụ ndị Hot FM space anyị sụtụ Igbo anyị enyekwa ha ohere ka ha melụkwa somere na English programs ha ndị ọzọ wee gaba n'ilu onye nke izizi m ji ozie n'aka bụ Ngozi si Ikorodu ada Igbo na-eme ọfụma na Ikorodu n'ime nganga wee zite ozi o wee sị nwunyo ehihie ọma kedu ka ị mere ekene m na-agakwara ụmụ Igbo niile ebe ọbụla ha nọ were na-ege nganga Igbo n'ehihie tata na-asị ka ọ gaziela onye ọbụla n'otu abịa n'egbe agbara n'ahịa Alaba nke a adịghịkwa mma ma ncha ha nọrụkwa n'ebe ha na-agba egbe were gbuo mmadụ ha sị gịnị biko were ka ọ dị biko oke ọsị biko nke a nwere ka ọ dị ndewo daalụrị nne Ngozi si Ikorodu wee zite ozi ka anyị gbapịa ọsọ na ozi onye ọzọ zitela anyị Ifeanyị Apasino Ifeanyị si Agege Pensịl ma wee zite ozi o wee sị nwunye n'obodo nna ahụ ọsị karịsịa mpe alụbazi m dibịa nke ị na-etuzi m karịsịa adịkwa m eme ihe ọtụmọkpọ o wee sị karịsịa ka e wee na ka o si ada nwanne ọ na-ada ntụgharị na ọtago epete o wee sị otu ada asị ndo na nwanne anyị ada asị ndo mana anyị na-ekpekwa udo mana ọ bụrụ na ị chọrọ ka ekpelu gị udo anyị adọọ gị vam fọtọkọ ya esi ekweta na ọ na-eme ọsị gbasa ihe ọnwa Oyoko na-ekwu asị ihe gbasa ihe ọnwa Oyoko na-ekwu na-ebulu ọ dịghịkwa anụ ihe buru ya oke gbasa ihe ọnwa Oyoko na-ekwu asị na idebanye na sị na ebuje gị na ugwu Awụsa onye si na ihe na-eme enweghị isi egburu isi ya tinye onwe isi confirm ọ sị gbasa egbe nke agba na Alaba ụnyaahụ adịghị amacha maka echi abụ m Ifeanyị Apasino esi m Agege Pensịl ma wee zite ozi daalụ nne onye ọma Ifeanyị Apasino si Agege Pensịl ma wee zite ozi
ụmụ Igbo ọ dịkwa nke ebe anụwa ka anyị ga-eji nwa ya na-apịachie nwanne ebe anụwa ka anyị ga-eweta ọnọkọ anyị n'isi njedebe ebe anụwa maka na ngwa gị na-ekele ọlụ eke ọ bụrụ na onye nwe anyị abịarọ Tọzdee anyị ga-anachi ya azụ wetakwalụ gị ihe obi anwụrụ gị Nganga Igbo na Hot 93.3 FM so gbaa mbọ sonyere anyị na Facebook Nganga Igbo sonyere anyị na Instagram Nganga Radio ebe ọ bụla ị nwetara anyị sonyere anyị ebe ahụ nwiyo wee na-asị gị onye afọ taa ka afọ echi ka emesịa Nganga Igbo ọsọ pụtakwanụ